How do you see this? I need charger. Okay. What's that? Okay. This is okay. 5 p at the complete cutoff means to complete. This though, by the side, is not a full picture. So It's square. It's not full circle. You're welcome. okay. Remember to kill sound. Okay, sound is very cute. Big man. Fondi Diego. Oh, my guy. You died the pancake of having not a quiet. If you borrow 100,000 naira for 3 months, you need to repay 100,400 naira. If you borrow 300,000 naira for 6 months, you need to 300,916 naira. If you borrow 500,000 naira for 9 months, you need to repay 501,500.
Can you help me with 1K? Do you have up to 1K? Do you have up to 1K? Huh? Do you have up to 1K? 1K. Yeah. Can you help me with 1K? Do you need it now? I want to go on air. So good. I want to go on air. My bed is playing. What I have. Anachetego maazụ na Volt 104.3 FM na-asị unu daalụ nsue nọnyela anya wee kpọcha anya bụ egwu ahụ ịghọtago oge a kịta ka m ga-eji emepezi efe online ama m na ụfọdụ n'ime ga-asị ntị Chinazụ ị na-emepezikwa efe online n'oge kenekọ don't worry anyị bechalụ ya anyị ndị ebe a ihe ndị ebe wee na-adaba wee na-akụkọ ọnụ wee na-atọ tọkanarịa garị a na-aṅụ etinyelu shuga na milk ịghọtago so otu a ka o si adị na-asị unu nnọọ ọ bụ na ijust na-join m kịta nnọọ ịbịakwalụ n'oge right time because kịta ka anyị ga-unleash the dragon dịka o siri dị n'etiti di na nwunye. Kedu ife na-akpata mgbakasị arụ na alụmdi na nwunye? Kedu ife na-ebute mgbakasị arụ na alụmdi na nwunye? Kedu ife na-eme ife afọ ọ ga-abụ ọpụtakwa n'alụ arụ a na-awụkasị gị nwaanyị ọ na-atakasị ya ọ dịghị ka onye bụ nnọọ na ọka dị single ọ dịghị ka onye bụ nnọọ na ọ bụrụ nwoke a ka ọ nọ. Kedu ife na-ebute today ka nye the younger ones advice because the issue bụ na ọ ga-abịa ka ọ na ọma mbịa ọ ga-abịa definitely ọ ga-abịa ka ọ na ọma mbịa ọ ga-abịa mana achọrọ m ịma ọbịbịa ahụ kedu ife na-ebute dị ọbịbịa kedu ife na-ebute ezinụlọ nwoke na nwaanyị nọ na ekwesịzịrị atụkọ isi ọnụ like this ọ na-adabazi ọfụma. Kedu ife na-akpa that na-akpazi arụ mgbakasị adị? Kedu ife na-ebute ya or something bụ a must ka ọ nọ depend na the individual. 0915 570 8347. Hello. Okay, I'm recording. Mmiri ezo taa. Ka ife na-emezi network ji wee dị this bad. Isi ike nọrọ ebe ntụtụ dị ọ bụ na mmiri ezo side gị ma ntu ebe nọ mebe ọ bụ na ị nọ na room ikpimie na palọ ọ bụ na ị nọ na palọ batu na room anyị ma na ị ga-enweta ezigbote network. Hello. Ọ kpebere eke ma agwa ndị nso. Adị m sure na o nwere ihe ntị Chinazụ mee gị. O nwere onye mmejọ biko nunu jisi n'ike gbatịnataba redio n'ụjọ ikpụ. Ọ dị important ka m nwee ike receive your calls ghọta without noise ka anyị nwee ike ghọta onwe anyị n'ife ị na-ekwu. Ọ dị important. Kpọọ m na 07060488583. Cheta na anyị nọ na YouTube anyị na-stream live on Volt Odenigbo. Ijekwa na YouTube ị ga-ebe mfụ Aunty Chinazụ anyị na-stream anyị nọ live. Ọ bụ na ị join our YouTube channel notification bell so that onwe ife ọbụla mụ abụọ Aunty Chinazụ drop ka efi ya na-abụ Odenigbo ọ na-abụ ife ọchọ ife gbasara otu o si gbasata ịmago ọnụ anyị asị ndị Igbo ọpụcha na YouTube. Noise kalikwalo. Good afternoon. Nke onye ya bụrụ ka ime ka ebe isi akpọ m. Kewe kala go this. Okay, it's true. No. Yes, kala. Kodo di oka.
I can do transfer. Mm. Mm. Eh? Ha. I'm alive. Alive. Mm. So, you know, someone
abacha ya before but that ndị na-adị na-eme na nwunye kept between na-emezi na ụmụ bụ ndị nwoke nọ nwaanyị gwa ndị nwaanyị di na-agwa anyị important ka anyị mara ka o si abịa because nyefe na we just face several ways ka ime ka ime no onye nwe sens biko content nwoke ikwetego that ọ bụ na ọ na-eme otu ọ bụla akpa ahapụ ya na gị ya ga na-egi mana a lot of us adị alike embrace ị ga-eju eswe and kwesịrị ma na ọ na-eme ntụgharị yes na ntụgharị because onye na-enwe onye ọma nwe echi so life dị oge na kwesịrị ịghọta yes one na maka a ga-asị for better for worse na come into play however for better for worse a ekwu maka all times onye notice go na is mara na the worst abịago jiri nnọọ nwayọ anyị abịa gbakasị
Anyị, since how long ka ị na-eme ihe a na-aga? Ụlọ ebe ị ga, ihe na-emezi na
Yeah. Mm. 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 That kind of
Mm. Adembo, I'm telling you. Mm. Mm. True. No, so, mm. So, Kings, dalo, dalo. Well, banye sense n'ime ụlọ
So thank you kids for yes on the aka but then anacheta azụ I 3 F agbanti Chinazọ ị na-ege n'Igbo anta na maka mgbakasị arụ dị nwunye mana mgbe nna chetara azụ anyị bidokwa pikwa calls anyị. To win the marriage is Assist move to win the race to sign a marriage essence of the Ghana's ambition to end the 22-year wait with the Premier League. Says
Let's appear to headed to the appears. Let's appear to head. That's to head to the other side of North London and move to Southern. To reportedly have closed, deadly closing. The international pounds are reported. So, 0.5 million euros. I was thinking about my I was thinking about the never yeah, that can okay. If I get an okay, mana chill, na no dia iche. Now you can say you. Ọ sị na ya bụ nwanyị I feel like kings. Communication is everything.
And this lady, nobody can egg her into can egg her because you're the if a man. Even if it will take you the rest of these years, if a man, people join. Because it's true. Ụmụ bụ the nice, the good, you a good person. You person bụ a good girl, bụ a good one, be a good person to a man. Nwoke menwuru gị. Mana ụma na I was stunting because some not gwa he would have opened up gwa gị. This is and as the most patient being ufunu. Na dịchachalụ patient hi so ọ ga na-alụka gị unlike nwaanyị man last n'ụdị ezinụlọ na 4 months 5 months without it explode. Adị sure na nke nwaanyị okwu ba hawo arụ mgbakasị fele yet ihe na-ebe mana nwoke ga-na-edi ya. In fact that pain and frustration na irritation ihe na-enwe bụ ife na ya joy because o nwere agenda, o nwere reason why o ji na-efe ọ na-eme. O nwere onye alụ for peace. O nwere alụ for peace. O nwere onye alụ peace. Onye mind. So ka nwoke ga-esi na-eme gị that thing. In fact, ife ọ na-eme gị na-eyi ya peace of mind because there is something wrong. O nwere ife men. O ebe mmiri so wee baa n'opi ụgbọgụrụ. And the only way ị ga-esi nwata bụ by iju that your husband. Gị wepụ nke nwaanyị amụrụ gị ka a na-arụsa. Nwa dị ọkụ just ọ na-enyekwa ọ na-eme gị since na-eme ụna. And onye ebe society effect to men after say treat mmadụ ibe gị so that marriage made that marriage enjoy. Okay, this scared of losing you. Because this scared of it hurt to you. My go up to why if you lose it, scared of it hurt. What are female anyway circumstantial marriages? Afugomi, kwete, nod. Marriage love dị na. Then there was a marriage bụ ọ bụrụ substance, ọ bụrụ love. Condition. Onye na-agata mgbakasị arụ na-etu nwoke na nwaanyị bi n'ụlọ as di na nwunye. Kpọọ na 07060485583 ma kpọọ m 09155708346. Anyị tinye ọnụ mgbakasị arụ. Hello. Ke ime. Amazịkwa m. Mana ọ bụkwa ga-esokwa nke anyị arụ n'ọrụ.
Mm. Mm. Aye. Hey. Mm. Obviously your ex-girlfriend. Oh, daalụ sọ. Daalụ na ihe nke ọ ga-atọgbukwa ndụ dịdị olimbo mmadụ anyị emekwa gịnị na anyị love is beautiful. Love is beautiful. Kedu onye ọ bụ
kedu onye ọ bụrụ gị na ya, gị nwa na onwe gị na-ege m ntị, ke ka ishe treat that person. Ị na-asa isi Steve onwe until na decide ya no dị honorable, dị truthful, genuinely. Because ihe ọbụla unu na-eme, unu na-eme ife nzuzo, communication adịrọ, unu adịrọ honest, onye ọ na-asị na ya ebido, unu na-asịrị onwe unu na sọrọ nwa ọba ntụ azọkụ nsa. Just one more call can pay for the day. Hello, ke ka ime? Daalụ sọ. Daalụ sọ. Alright, ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa, wee unu ka bụkwa ụfọdụ ife bụ na mgbasara na marriage. Uche unu ga-adị akụ mata that na one thing with marriage of roses, kasị arụ ga mana kisi andụle ya. Ife a ji wee bịa, ọ dịbụ ka na ọ dịrọ, sit down always na-enwe mgbe ndị communication. Jụọ nwunye gị ajụjụ, jụọ ya de ike agwụna gị, don't be taa ya ka ana iji ya anọgide tili mgbe nwa esepụ na ịnọkọtasị na ịnọkwazi pụọ adị mana pụọ onye ọzọ aba. So biko nu, mgbakasị arụ adịkọ ma ọ ga-adị mana ya dị minimal. Ya bụrụ at that point ka ị ga-adịnwu open si di gị ekwu ife na asịma nwunye ekwu ife na ha egekwanụ gị ntị. Ha gara gị ntị taa, try again tomorrow. Keep trying. Back and ga-abịa na njedebe n'ụbọchị nke taa unu ka echi nebụrụ ụzọ unu ga-anọ n'ije afịa, because ije afịa ga-abịa unu on Saturday na ọkụkọ na alụ 9 anara ebe akpa nkaka ụmụ nwanne kọ isi ọnụ gba gịnị agba anya ịmago buying and selling. Mgbe Aunty Chinazọ na-agba ọsọ afịa, ọ bụ normal Aunty Chinazọ na Odenigbo, so na asị unu daalụ ka emesịa.
Hello, Nando. Nando.